Igbo barista. Mu barista okuta. Barista okuta. Igbo ya. Bas na chele tie kwele me chief. Mana chief. Bas na chi. Mu ya na. Kero bas na chi diko patakal. Kero ge patana ba. Kirive na me. Bia kai malo daji me aku na na kutare. Ona aku hanim mo lebe sala kaije. Kaje malo nya na tego no obro awra le go. Chile mo e mana aru no kana ibana kore bona. Kaje na ketu mo dance. Ayi sene ba ese na egwu enye. Won livi ne. Ayi sene na akpa egwu en. Egwu ni no na egwu. So na nya ba eze egwu. Ayi onwele nanwe. Onwele egwu ndi ese na agwu mere lu se ba egwu ole. Wo ngolo onye ro mo. Kwa kwala mo gugu. Godele mo na mo. Elu se ba asona na Igbo barista. So Igbo ni so Igbo ege nwa pụta ma na ndị Igbo ke go la pụta. O livi de egwu. Igbo ya na me male yo. Igbo ya na me dele yo. Kenule. Ije n'ụwa bụ onye na-achị ụwa mo kwala mo gugu. Ibere ute mbra pen ga bron kere da black one the barista nditu. Ibe gina di iche. Kwala ka ga bana elu biru. Maka ogwu ịkpọ gị chief. Mụ bụ chief. Wepụ ya n'akụkụ. Ibe nwe ya emebi anyị. Maka nne wepụ ogwu chief nwe. Barista mari chief. Unu na za barista. Za nwoke onye imo buru. Unu ọ bụ nye ebi ndụ imo buru. Nọrọ onye abala kana mapali. Ko ji na nwa akwụ onye ga-ego ni. Okay. O le video. Mana mapali chief no de mma. Ba na ọkọ ni o chini nwere ego onye ezi ego gị mara nya bụ. Okay. O le video. Woni video china. Ka kwala nwa yuko line. E mala anya. E makwali ba na anya ana anyasi anya n'ebe ọ bụla na ama anya. Anya complain. Lugo kama ile ya jango. Anya complain. Na kwa gị na anya complain. Ima hala Betina. Ebe na Elia na cheriba na abịa na ba. Na Kedi ka o makita morele. Ora ebe bụ kene, nwere ebe ma bịa ka no benye nu. Onye ya, bagaka. Okuta ngi bal. Ndị Igbo ale mechini a all. Ndị kpara aka na mechini a. kene si bazi. Mechini aka. Ebe wa nọ. Ọbụrụ nke Ndị eme even, ndị eme even, ndị Igbo ale mechini a. Kedu bana me? Onye isi pawa kwa. Ozugo. Eze egwu. A kere ego gị. Kedu ndị Igbo asịrị mechini. Barista bala. Barista. Barista. Ọ dịkwa na mma barista. Ọganye. Abụzara sịrị ka anyị mara ma mmadụ anọkwa na ndị anyị nwere nọ nọ. Anyị na-enwe obi anwụ. Mmadụ ne. Anyị kere ego gị. Nke bụ barista. Mụ barista okuta. Barista okuta. Nke bụ ya. Bas na chele tie kwele me chief. Mana obele chief. Bas na chi. Mụ ya na bụ ya. Onye yudu akwa oyi bụ chief ka ọ bụ. Mụ ya na bụ ya lụọ. No. Ọ mma nke unu bịa bịa m taa ọ dịkwa mma. Evi gị ọ dị mma nwere ibe smell nọ na anyị na-akpọ egwu gị n'ọfisi anyị. Akpọkata egwu gị asị ka aja mmalị ibe gị. Mụ na nwanne m nwoke m sị ka ebe mmalị ibe gị na anyị na-akpọ egwu gị na na-ekwu egwele gị na-akpọ egwu gị na emere n'ibe asị na egwu gị ga-eti a na-anụ ọgụ. Emele ebe je kpe na kpe. Egwu ikpe. Mgbe mọkọlọ enwu na-akpọ egwu ya, unu bụ enwu na amakwa. Ọ dị chọrọ m. Anyị ji bịa ha n'ibe gị. Dị chọrọ m mụkọ na-akpọ egwu. Ama gbula egwu gị mmanụ. Nọ. Azịra Kedu ebe bụ nsogbu? onye bịara n'ibe mmadụ ọ zọta ọ ya kpọrọ n'ọkpa na ụdị dị asị ya dị. O bụrụ elere ọzọ lọkpa. Unu mere mma nọ. Matụrụ bịala nke a nọ na Cashless nwa obodo adịkwana mma Naịjirịa ịma Naịjirịa emebigo na agbara. Ịma na ibe anyị ji kwube bụ na enwe ụdị na-eti egwu o nwere ogun ya tiri egwu yara dị na ọgbọ. Mere bụ na ebe unu bịa be m na mma gbarụ n'aka ọra na-enwetara onwe mana obodo adịrọ mma ka nchelu na ọchịchị. Anyị nara na ego ochie na bụ ibe nwaanyị unu ego ọ bụ atana na ebe ị ga-eme ebe ọ bụ na unu agba egwu mma. Enwere m spika n'ụlọ. Ngwa na ego. Ọ bụrụ ya na echetogo m egwu a. Onye nwe ya na-akpọ egwu ya ka asị gị kpọsie egwu ya agụ. Ebe gị anyị ọ bụrụ ka o si adị. Onye ọbụla ịmara onye na-agụ egwu elu. Mgbe ọba sị na chi. Eziokwu. A na-agụrụ egwu. Ị na-agụ egwu ebe ọ bụla ka anyị na-agụ ya. Gwabịa. Ebe ọ bụla isi na-agụ egwu mokọrọ gị ọgụ na unu ya anasị. Then unu na chetezi unu ba chetezi azụ bịa gụọ ya bụ. Ọsị na ba. Sị na iluzo na ya echeti ma abịa. Ihe mere bụ na anyị chetezi. Uye ezi m ego, nye m ego na unu chetezi unu ba chetezi. Ji nwere egwu nya anyị ka anyị na bazi ya na ọ bụrụ na echeta oge egwu unu ba tasị ya. Na bane. Na bane ọ bụ chetezi unu ba mari ngokwu.
na wazi ya na uchete egwu nwa atụrụ bịa gwọọrụ nya Basta ha bụ malamala n'iru kọmputa na ụnụ batazi ọzọ ụnụ gwere ya nye unu 2000 anyị na-emere malamala n'iru kọmputa na mara n'iru kwepụta ọrụ mmanụ ụgwọ anyị na-enwe ya onye nwe na-ekwu okwu ya n'azụ ya bụ ebe ata n'iru ikwu kwuo ya mma n'iru ya onwe dịka osi nwere ibe na-ekwu gbasara onye nwe ịpụrụ n'azụ ikwu etigbo ebe ata n'iru ikwuo ngana maọbụ ikwuo ngana n'iru ịpụrụ n'azụ ikwu ebe mara gị na vanị na mmerụ anyị na-akọcha ya n'azụ ya mana mere n'iru kọmputa na mba ibe dị anyị na-aga na-ekwuru okwu na vanị mbọsọ ọzọ m setezi egwu n'ụwa ata egwu egwere ya na-egwere gị ebe ị ga ọzọ kwa gịrị batasịla emetụrụ ụlọ na-agụ ọ bụrụ ọkọ ọnụ abụrụ m ya na-akọ ọnụ ịma na abụ mmadụ udo ihe mụ na na-abụghị ibi nwere bedoli anyị amara m na ọnya na-eme m echeta egwu ihe emego ka njili ya na-adịgo mmere oge ego melemele n'iru kọmputa na azụ arụrụ mma ịpụrụ n'azụ m ịkọtọ m ịbịa n'iru m isi na na-ekwu elu m eji arụ nwe enwe na-agụ egwu ya bụ na asị gị gwu egwu onye na-agụ egwu okporo gị ọgwụ egwu eze egwu ka asị gị gwu okporo gị ọgwụ ya na vanị na mmere oge ego na gị na-abụghị na vanị ụjọ atụ ụlọ na ego nwenye nwụọ mmanya ọkụ sini bụ barista eji eme nne gaba n'ụna nwere ego m tinye n'akpa okwute gị ka m na-echere mmeri ọkụ ihe mụ na gị na-abụ sọ jee elusi ebe akpa ya anyị ebe abarị gị anara aka azụ ọkwa akpa ya agọ gị ihu mana ịmara ihe na-eme ma mara ibe na-eme ibe njisi gị na ịmara ihe na-eme bụ na ego nwe na-anya bụ nye ka ha ji mata garị tata lie iwe gbara ya pụtara ngwa na onye ezi onye nyere n'ime anyị ọkụ ibe si je ka ije nala ya n'azụ ka mụ na gị na-abụ na-ese na-elie ọkwa akpa ya agọ gị anya ebogo gị ka anyị na-aja n'ụlọ na ata ata nwere cashless ibe anyị nọzi kịta bụ cashless ka njụkalị gị ka maka ndị akwụna ba n'okwu na cashless ụmụ nwoke gị ji arụ igwe o nwere ụka m na-aba jiri ọ na-aja mana